Use of na in Igbo language. Na could mean three things in Igbo language. So na could be used as a conjunction, it could be used as a preposition, and na could also be used as an auxiliary verb. Na as conjunction. When used as conjunction, na means and. For example, Mary and John. Mary na John. Mary na John. Water and fire. Mmiri na ọkụ. Mmiri na ọkụ. When used as conjunction, na could also be a complementizer. When na is a complementizer in Igbo, it means that. For example, she told me that her father went to work. Ọ gwara m na nna ya gara ọrụ. Ọ gwara m na nna ya gara ọrụ. Na as preposition. When used as preposition, na could mean on, inside, at, under, in, and the rest. In written form, when na precedes a consonant, it is written in full. So it is written NA. NA when na comes before a consonant. When na comes before a vowel, it is written N apostrophe. Before a vowel, it is written N apostrophe. For example, I am at home. M nọ n'ụlọ. M nọ n'ụlọ. Na ụlọ. N'ụlọ is written N apostrophe ụlọ because ụlọ, which is home, O is a vowel sound, is vowel. So na is not written in full. So n'ụlọ will be written N apostrophe ụlọ. So I am at home. M nọ n'ụlọ. I live in Lagos. M bi na Lagos. M bi na Lagos. Lagos, L, le is a consonant sound. So na is written in full. So we write NA before L because L is consonant, le is consonant. So I live in Lagos. M bi na Lagos. The pot is on the stove. Ite nọ n'elu stove. Or ite nọ n'elu ekwu. Ite nọ n'elu ekwu. Now, when na is not written in full and you want to pronounce it as a beginner, you can also pronounce it as if it's written in full. So, n'elu ekwu, you can pronounce it as na elu ekwu. Ite nọ na elu ekwu. Native speakers will say ite nọ n'elu ekwu, but you can read them individually as na elu ekwu. Na as auxiliary verb. Na could be used as auxiliary verb in continuous tenses to mean be, is, am, are, were, been. So when na is an auxiliary verb, it is written NA hyphen. So NA dash when it is an auxiliary verb. For example, I am eating. M na-eri nri. M na-eri nri. John is going to work. John na-aga ọrụ. John na-aga ọrụ. John na-aga ọrụ. John is working. John na-arụ ọrụ. John
na-arụ ọrụ. John na-arụ ọrụ. John is coming. John na-abịa. John na-abịa. John na-abịa. Okay? Thank you for watching. Ka ọ dị.